Igbo bụ Igbo, ekene m ụnụ. Ụmụnne m ndị Igbo, asị m nke onye chiri na zere ụnụ n'anya ụnụ afụ na anyị na ebe anyị na-agba mbọ. Happy Sunday to you all my fans. Ụnụ n'anya ụnụ afụ ife anyị na-ele nna ọ ife anyị ga ife anyị ji were asustain onwe anyị. Kee nke ị chọrọ ee ị na-anya ife na nwoke na-ebe ebe na nke ikpeazụ a. Ụmụnne m ndị Igbo, o nwere ihe sị ka m gwa ụnụ. Nwanne m, Igbo na-agba mbọ. Anyị nwa bụ ndị Igbo bụ mgbọrọgwụ nke ụwa. Ọnya bụ ebe ọbụla ijere fụ onye Igbo na-agba mbọ, ị ga-ama na onye Igbo ka ọ bụ. Ife kpatakwa na-echọghị iji wee nyere anyị nnwere onwe anyị ka anyị nọdụ onwe anyị bụ na ha ma na anyị nwa bụ Igbo na ha nwa bụ ndị ga-abịa chọta anyị na be anyị. So ụmụnne m, kee nke ị na-eme, jisie ike. Ị na-azụ afịa, ị na-arụ ọrụ, ihe ọbụla ị na-eme iji were eme gịnị enyere ndụ gị aka, enyere ezinụlọ gị aka, jisie ike. Mana ihe m chọrọ ịgwa gị, biko, anọkwana n'izu ebe a na-agba ka emegido mmadụ maọbụ ka ewepụ ndụ mmadụ. Anọkwana n'izu ebe a ga-enye ka enye mmadụ nsi. Ịghọtalụ? Mana ihe m na-agwado gị bụ na ebe onye ọsọ ruru, onye ije ga-eru ya. It's a matter of time. Be focused in whatever you are doing. Gbasie mbọ ike. Nke a bụzikwa ọgbara ma chi ekwe na onye ụta ata na nwanne m, onweghị ihe dịka ọgbara chi ekwe na. Gbasiwe mbọ ike. Mana ife m nwere ike ịgbado gị bụ egbukwa onye chi gị ụzọ, wee ka chi gị buru gị ụzọ, ka ife ị na-eme mee gịnị gazie. Nke dị ka n'ibe ya bụ na, biko, ndị Igbo, ọ bụrụ na nna gị na nne na nna gị na-anọ ya, biko yọọ fa ngọzi fa, ka ha nye gị ngọzi, ka o nye gị ngọzi ha. Akpasukwana fa iwe, ka ha nwee ike ịgọrọ gị ọfọ, ka ha nwee ike ịgọzi gị n'ala ndị dị ndụ. Ọ bụrụ na iji akụ na ụba, nete nne na nna gị, nete ụmụnne gị anya, maka na ozi zuru isi achọ onye bụ nwanne ya. Ife niile abụrụ ọgwụ, ife niile abụghị oke ite, ife niile abụrụ awele, ife niile abụghị demospe. Ọ bụrụ na ị na-ele anya na ngwuru gị, ị necha anya, onweghị ihe gbochiri gị dị ka nwoke na-eto eto na ngwuru ka ikwu nne gị, ka ikwu nna gị gụrụ mkpụrụ ọjị, gonye mmanya ike, ka ha gụọrọ gị ile ọma, ka ha kpere gị ile ọma. Ya bụ ife karịrị ibupụ, ọ karịrị oke ite, ọ karịrị demospe. Ịma mmụọ na-eso nwaanyị abịa be di ya, ịma mmụọ na-eso nwaanyị. Nwanne m, ị aghọta ya bụ ife, maka na ihe okenye tukwana wee fụ gị bụ nwata irigo arụ akpala nkwụ, ị gaghị afụ ya. Ịghọtara? Ndewonu. Bye bye.